onwelu that particular person melu something na drama. Call him call that person out. Call that particular person out. Don't generalize. Don't overgeneralize it. It's not good. They create all this animosity na enwere isi. Odroma, ima ebe anu nwanyi echi. Ima ebe ụmụ gị anu nwanyi echi. You say it. So ndị kpalichara then you go and become their in-law, you know. That can ima onye ga-enyelu gị aka echi. You don't know. Ima ebe ị ga-ebi echi o. Imalo. You say it. So owebo my concern. You know, let's find a way. Iwu ọhaneze ndị Igbo na-ewe m. Abi? Ya bụ ihe ndị ọhaneze kwesịrị ị na-eme. Ọhaneze amamụ their own modus operandi. Amamụ, you know, are they still existing? Amamụ ha na-eme exist. Where are they existing in? Amakwam. You know, purely na government houses. You know, ana governors ego. These things we ha kwesịrị ị na-eme. To unify ndị Igbo, you know, and ekwesị. I was discussing with someone. Is it not possible? Na Southeast governors, stakeholders bịaru together. No, can't ọhaneze do it? Can we 2 more strong markets na Igbo? Onitsha adịgo overpopulated. Can reduce to, you know, can create to ufu market again. Yeah. Onitsha, I publicize or you know, is it not possible? Can't it be done? Fundraising. I'm telling you, Ndo Haneze carry out, you know, in agreement with the governors and the National Assembly members. Udikega realize billions can na ezoku. I realize no less than 200 billion, even more. Like that. I say okay. Eje side Nsukka, you know, with Bonya. Actually, ebe nwere ana ọfụma. Ebe, you know, edosi ebe a. Onwekwa ọzọ anyị eje na side Imo, you know, just to eme ya like that. You know, let's keep some people now, many people. Nature na mụ na gị nọ na Southeast, we are local champions. Yes. No, many people after ndị bi na Southeast, ndị tọrọ atọ, you know. Na amara ihe alụ. Yes, so no nwe ihe ha. So ha mara na Southeast adọghọ ewefighị insecurity abidolo ụnya. The Southeast dị which will still go. Hey, I'm not going now. Ọ bụrụ na etu ọ dị now nke ọ dị earlier. You see it. So well below the thing. I believe that doing it that way will help and bring Igbos together. Dalarin. Sure.